ekele m gị onye ọma ije eme ọnụ. Taa bụ ụka nkwọ na abalị abụọ nke ọnwa June 2024. Ehihie ọma, sonyere anyị n'usoro mgbasa ozi anyị ndị a. X, ị ga-enweta anyị na @EnuguESBS, Instagram EnuguESBS, Facebook bụ ESBS Enugu, ma binyekwara anyị aka n'ọwa ozi YouTube anyị nke anyị nọ na ya na @ESBS Enugu 042. Abụ m Ọdịnakachukwu Ugwueze. Isi akụkọ: Gọvanọ Mba wuchiri Abia maka wụbara nye onyeisi oche ọrụ ntụtegharị otu PDP. Tinubu nyere iwu banyere ndị egburu na Abuja. Otu ndọrọndọrọ ANC ga-eke ọchịchị ka emerichara ya. Akụkọ n'uju. Gọvanọ Enugu steeti bụ Dọkịta Peter Mba agwala onyeisi oche otu Board of Trustees otu ndọrọndọrọ ọchịchị PDP bụ Senetọ Adolphus Wabara ka o buru ụzọ egwu n'ịtụtegharị otu ahụ. Mba gwara ya okwu ahụ n'isi obodo Abia steeti n'oge mmemme ụbọchị ọmụmụ na nnabata ndị obodo ka achịkọbara iji kwanyere onye jibu ọkwa onyeisi sineti ugwu ka ọ pụtara dịka onyeisi oche otu bọọdụ ahụ. N'okwu ya, Mba bụ naanị onye gọvanọ PDP na mpaghara South East chetara mgbe otuto pati ahụ dị elu o ji wepụta Senetọ Wabara dịka onyeisi oche sineti ma nyekwa ndị okenye ọrụ iweghachite otuto ahụ azụ. N'ịga n'ihu, Mba kwuru na ọ bụ olileanya na ekpere ya na nwa afọ ala Igbo ahụ ga-ewebata ahụmịhe ya iji kpalite mmepe anya nke otu ahụ ka o nwee ike ibilite n'ogo kacha elu n'okwe ndọrọndọrọ nke ala anyị. N'okwu ya, onyeisi oche na gọvanọ Oyo steeti bụ Seyi Makinde kwara ụta n'ọnọdụ otu pati ahụ ma gosikwa obisi ike ya na ọ ga-enwetakwa onwe ya ọzọ ma n'ogo zon nakwazi n'ogo ala anyị. Makinde, onye kwuchitere ndị gọvanọ PDP na ndị isi ndị ọzọ okwu, kwuru na mpaghara ọwụwa anyanwụ ala anyị ka bụ ebe dị mkpa na ala anyị gba gburugburu. Gọvanọ Abia steeti bụ Alex Oti kọwara Wabara dịka ezigbo nwoke ma gbaa ndị ala anyị ume ịrụkọ ọrụ ọnụ n'agbanyeghị ndịiche dị n'etiti pati abụọ. N'akọsi ala anyị, n'ihi ndị agha egburu n'Aba, onyeisi ala Bola Tinubu enyela iwu ka ndị nchekwa chọpụta ndị gburu ha na ndị aka ha dị n'iwu nọrọ n'ụlọ nke a kpọrọ sit-at-home na mpaghara ọwụwa anyanwụ ala anyị. Tinubu kwuru na o nweghị ihe kwesịrị ime ka e gbuo onye ọrụ ala anyị. Ka ọ na-ekwu okwu banyere ihe ahụ ndị a na-enyo enyo dịka ndị otu IPOB mere, ọ dọrọ aka na ntị na gọọmenti etiti ga-ama ha oke mmiri maka igbu ndị agha anyị n'ọrụ. Ndị agha ahụ nọ n'ọrụ udo na Aba mgbe ejiri gbuo ha ka o mechara ọnwa abụọ nke mere na Okwama na Delta steeti jiri mee. Ụmụ ntorobịa otu ọhaneze na-ebo ebubo na ndị agha na-anwụchikọ ma na-amaja ndị ntorobịa aka ha dị ọcha na Aba na Obingwa ka egbuchara ndị agha ise n'abalị 30 nke ọnwa Mee ndị Biafra ji echeta ndị otu ha nwụrụ n'oge ọgụ. Onye isi ya bụ Igbo Ayaka kagburu ajọ omume ahụ ma kwuo na igbu ndị agha ahụ bụ obi ịta mmiri. Ka o si na dị, ọ katọrọ njide ndị aka ha dị ọcha aghara aghara. Igbo Ayaka rịọrọ gọvanọ Abia steeti bụ Alex Oti ka ọ hụ na ndị ejidere n'abalị 31 nke ọnwa Mee 2024 na Aba na Obingwa nwere onwe ha. Ka ndị agha kwuru na ha ga-abọ ọbọ ndị otu ha egburu, egwu jidesiri ndị niile bi ebi ike. Cheta sonyere anyị n'usoro mgbasa ozi anyị ndị a na X nke ahụ ejibu Twitter mara. Ị ga-enweta anyị na @EnuguESBS.
Instagram Enugu ESBS, n'ọwa ozi Facebook bụ ESBS Enugu, ma binyekwara anyị aka n'ọwa ozi YouTube nke bụ @ESBS Enugu 042. Ugbu a anyị ga-adọbere n'obere ezumike nachita azụ maka akụkọ ndị fọrọ afọ. Daalụ n'isonyere anyị. Ndị nwoke na-esonyere anyị n'akụkọ ndị fọrọ afọ n'akụkọ si mba ofesi. Onyeisi ala mba South Africa bụ Cyril Ramaphosa na-agabiga mgbali ka e merichara otu ndọrọndọrọ na-achị na ntụliaka ha ka njọ kemgbe afọ 30 na-amanye ya ike ọchịchị. Na vootu niile batara n'ụbọchị Wenezdee, otu ANC nọ na pasentị 40 site na 58 nke ọnọbụ ya na nke emere na mbụ. Otu ahụ na-enwetakarị karịa pasentị 50 kemgbe ntụliaka mbụ nke onye kwuo uche ya n'afọ 1994 nke mere Nelson Mandela jiri bụrụ onye isi ala nke mbụ n'ala ahụ. Mana nkwado otu ahụ na-abịa maka iwe mpụ, aghụghọ dị elu na enweghị ọrụ. Otu onye ọkaiwu Donald Trump ekwuola na ya agaghị agbanwe ọgụ ụlọ ọrụ onye isi ala n'agbanyeghị na a mara ya ikpe na-eso ụzọ akụkọ ihe mere eme na New York. Ndị ọkaikpe mara Trump ikpe n'ụbọchị Tọzdee n'inye akụkọ adịgboroja iji kagbuo ego Daniels mgbe a na-achụ nta nkwado ntụliaka onye isi ala. Maazị Trump bụrụ onye isi ala mbụ a mara ikpe maka mpụ, mana o kwuru na ọ bụ aghụghọ dị na ya. Na mmechi, onye ma na-ege ntị, isi akụkọ ọzọ. Gọvanọ Enugu steeti bụ Dọkịta Peter Mbah agwala onye isi oche otu Board of Trustees otu ndọrọndọrọ ọchịchị PDP bụ Senetọ Adolphus Wabara ka o buru ụzọ egwu n'ịtụtegharị otu ahụ. N'ihi ndị agha egburu na Aba, onye isi ala Bola Tinubu enyela iwu ka ndị nchekwa chọpụta ndị gburu ha na ndị aka ha dị na iwu nọrọ n'ụlọ nke akpọrọ sit-at-home na mpaghara ọwụwa anyanwụ ala anyị. Onye isi ala mba South Africa bụ Cyril Ramaphosa na-agabiga mgbali ka o merichara otu ndọrọndọrọ na-achị na ntụliaka ha ka njọ kamgbe afọ 30 na-amanye ya ike ọchịchị. Onye ma na-ege ntị, cheta ka ị sonyere anyị n'usoro mgbasa Enugu 042. Ọ bụ n'ebe a ka anyị na-apịacha akwụkwọ n'akụkọ ụwa anyị nke ehihie a, dịka Steve Ede na ndị nyere aka si hazie n'asụ Bekee. Abụ m Ọdịnaka Chukwu Ugwueze. Daalụ nke ọma na ịnọnyere anyị.